Ọhaneze ndị Igbo ekene m na ụmụnne m na ụmụnne m nwe vidiyo m na-enyecha ihe gbasara Ezeobi nwesịka nweta n'ihu unu biko maka na asị agwọ ofu onye fụ ka ọ ghara iwe eke biko nu solu m na-emekene vidiyo ihe gbasara Ezeobi a na mfụlụ online ka unu tinyekwa n'unu n'ihe nye bụ okwu pụta enekene m vidiyo ka unu fụ ụmụnne m ka ọ ya akọ ebe ịsụchadebelu ka ị ga-akọ nwere onye a na-atụ chalenji nwere onye anyị na-asị nke na one na ife anyị na-ekwu uwe ife anyị nọ na-ewu nkụzi mmụta na mmụrụ o nwere nke ị ga-amụta n'aka onye a nwee nke ị ga-amụta n'aka onye a mana ụmụnne m ndị Igbo aja bụ ife ndị nna nna anyị ha ji wee mee ọdịnala ọbụla ọgwụ nwa dibịa na-agwọ ọgwụ wee sị gị gaa chụzi na aja n'ọgwụ the ultimate my brother ntụ ka ọwa asị maka na ọgwụ nwere limit ọgwụ nwere ebe ọ na-ejedebe ọgwụ nwere ife ọ na-alụdebe aja ka a na-achụkwuru n'mmụọ ọbụla ọgwụ wa amamife nke anyị ọgwụ wa amamife mmụọ ahụ ịchọla aja nyere gị ka iji gwọ ọgwụ amamife mmụọ amamife agwụ amamife alọbụna agụ nyere gị bụ nyaawụ ife itiri n'ọlụ wee maa na iweta ahịfịa nke a na anụmanụ nke a na iweta ya ma ogwumaga na weta awọ weta ijite weta nke anụnwa na o nwere ife ị ga-eji eme mmadụ pụtazi iji maka na ị na-agwọ ọgwụ kide eme omenala kide agọ mmụọ let me put it this way kide agọ mmụọ o nwere ndị na-agọ mmụọ o nwere ndị believe na mmụọ iberive n'ọgwụ gị isi na o nwere ife gbasara gị na mmụọ yes day your day day your line why are we fighting each others ka reason anyị ji akastigeti onwe anyị ka reason anyị ji egbu onwe anyị egbeburu ibe ya napịa nke ahụ ị na-eme mesibe ike gbadosie anya ike na nke ahụ ị na-eme hapụ onye nke ọzọ ka o mebe nke ọ na-eme ka ọ da aga alụ ga o nwere ndị ọ na-aga alụ maka na o nwere ka ọ ga-esi gbajuo dọrụ my brother let me tell you o nwere ka ọ ga-esi gbajuo dọrụ ọ bụrụ na ọ sị pụta tụwa chalenji ịkpọta dibịa na-agba aja kpọta dibịa na-agwọ ọgwụ na-agwọ ntụfụlụ kpọta dibịa na-agba aja wee sị na-eputu ha na-abụ tugeda sị ngwa na o nwere onye nọ n'ụlọ ọgwụ medikali na-elenecha anya ife niile na-eme na o nwere ife afọ na-eme na-etiriti gị ife niile kwesịrị itiriti medikali na-esogo sayensị everywhere na o nwebere etu esi na ọ bụ test emebụghị o nwebụ ọgwụ enyebụghị but still na o nwere ife afọ na-eme wee kpọta ngụnwa dibịa na-agwọ aja ọgwụ wee kpọta daa dibịa ha na-agba aja wee sị ngwa si mara ife ahụ eme onye a my brother onye na-achụ aja bụ onye ga-agwọ onye ahụ ịma nji nwe ọgwụgwọ mmadụ onye na-achụrụ mmụọ aja onye na-achụ aja aja ka a ga-achụrụ onye ahụ adụ mma o nwere onye ada agwọ ọgwụ na onye mara agwọ like I used to say mana ịma nji dibịa na-agwọ ọgwụ compare dibịa na-achụ aja ịma ndị Igbo believe so much na ịgwọ ọgwụ these days my brother ịgọ mmụọ abụrụ ịgwọ ọgwụ ife ndị nna nna anyị ha mere obu mmụọ ka fagọ fe enweghị need of ịgwọ ọgwụ fagwọrọ owu iji mere onwe fe odogwu ọgwụ fagwọrọ owu ikekwu na mba na anụ ọgụ ha wee gwọọ ọgwụ ha ji eje ọgụ ikekwu na o nwere ike esi nọrụ n'ogbe wee na-azọ ife onye ọ wee mee ka ọ wụrụ odogwu a na-eyi agụ ụdị ọgwụ a ka ha gwọrọ ọgwụ ha ji eyi anụmanụ ọgwụ ha ji turn to something else ọgwụ ha ji akpụ ikiri before lọketi apụta ndị nna anyị ha akpọba gị ikiri fa nwee that experience mmụọ nye ha amamife dat na o nwere ahịfịa na anụmanụ ọya wee weta wee gwọkọsịa mee incantation ị ga-eme ikekwe ịka ya n'ahụ itinye aka n'obi gị ịkpọ ikiri na o nwere ahịfịa na mgbọrọgwụ ọya wee weta ime nke dị etu ya mee nke dị etu a ịpụọ mmadụ ewu n'elu ịghọrọ agụ ma ọ ghọrọ ife dị etu a ụdị ọgwụ a ka nna anyị ha gwọrọ mmụọ ka ha na-agọ ana ọdịnala Igbo beziri na ịgọ mmụọ ka erizi na o ji bezi na ịgọ mmụọ ọdịnala Igbo for life peace of mind ogologo ndụ ọnya ka mmụọ na-eme ọ na ọnọdụ ka ụfọdụ na-adị eme mistake ịbịa asị gị gụji egboruchigha na igbo ha anachigha na ogbupelu gị ụzọ gụjee mee ndị Ishi n'ime ha na ndị Ishi ogbupelu gị ụzọ gụjee ma ha rọbụna agụ na igbu ha na-arị ha ebunu ha ebi ego n'ike na ebube ifepụ ọsọ je gbalụ mbibi je gbuolu mmụọ anụ my brother
mmụọ enweghị ego ọ na-ebi iru n'ike na ebube. Ụzọ ife one na one ka mmụọ ga-emere kedu ụzọ ife dị one dị ebe ahụ? Mmụọ ga-enye gị peace. Data ife ahụ na-eme sleepless night, mmụọ ga-ewepụrụ gị ya. Ọ ga-enye gị ahụ isi ike. Mmụọ ga-enye gị ndụ. Mmụọ ga-emepelu gị ụzọ. Mana mmụọ ama nje chụrụ gị ego. Ịchọzi ịchụ ego ọ ime odogwu ka ọwụ. Na ịchọziri ịchụ ego, ife mmụọ na-emewu ife na-abịa naturally. Na biznes ya nwa na ọ na-abịala na biznes ya kwesịrị ịwụ ngụ ga-eme this business, mana o nwere one thing or the other block ya. Ọ nya ka ọ ya wụ mmụọ ahụ ịchụla aja, mmụọ ahụ imere ife igburu anụ ya eji wepụ ife ahụ blọk ya n'ụzọ. The business abịala onwe naturally. Mana na ị na-azụ afịa, onye nke a na-azụ afịa, iwu Ebuka ị na-azụ afịa, Okechukwu na-azụ afịa, onwe ala ha jisi ugwu ọsọ abịa mana ọ na-achụgbu Ebuka afịa. Iwe chọọ ka ala ha ji ya na-azụ gị afịa, my brother, ije gwọba ọgwụ. Mmụọ anyị ejepụrụ onye nke ife nke nye gị. Ekwu na azụ eli ha azụ ibe na ọ dị ebu fancha amaka. So na ị chọrọ ime odogwu, ọ n'ọnọdụ ka ime odogwu ka ọwụ ka ọkịka ka ịchị ịgba, ị narụzi onye a gwọọ ọgwụ. Ebe ahụ ka ọgwụ na-alụ ọrụ. Ọgwụ ka ị ga-enye kọmandị. Ọgwụ wụ ife ị ga-atụrụ ọ dị ife ị chọrọ na ife ị chọrọ ọbụla mmụọ. Mmụọ wụ ụzọ ife one na one ka mmụọ specialized na ya. N'ihi na-agọ mmụọ n'imerụ chi gị, n'imerụ ndị Ishie, n'imerụ alọbụnagụ, mechazie ka etiwaba nke butere gị, my brother, ịgba mbibi mee ya ndị ụgwọ akpụọ. Mmụọ ahụ imeri ya dụkwa happy ọ n'imerie, but ụzọ ife one na one ka ọ ya enye gị. Kedu ụzọ ife one na one ahụ ọ ya enye gị? Dịka anyị si ekwu, kedu ụzọ ife one na one mmụọ ahụ ga-enye gị? That is peace of mind. That is ogologo ndụ, strength. Gbuolu gị ụzọ, chụọlụ gị ajọ mmụọ na ajọ mmadụ. N'ịchọziri inwe ego, n'ịchọrọ ịkpa ike, na-eji nke ahụ Ishi jezie gwọba ọgwụ. So dibịa sịrị gị na ndị onye na-achụ àjà na àjà enweghị ife ọ bụ na ọgwụ, na-atụrụ onwe ya asị, ọjọọ na-ekwuru onwe ya ka ọ gba amalụ. Mana asị nọọsụ mebe ya asị ndị Igbo anyị bụ, nọọsụ mebe ya asị ndị na-agọ mmụọ anyị bụ, nọọsụ mebe ya asị ndị ọdịnala, nọọsụ mebe n'usoro ọdịnala ma ọ bụ n'usoro ịgọ mmụọ. My brother, agbọpụta nke nwa dibịa na-agwọ ajọ ọgwụ, kpọpụta onye na-achụ àjà. Onye na-achụ àjà wụ ife mmụọ ma. Maka na àjà ka ndị gboo na-achụ, ndị gboo wụ àjà ka ha na-achụrụ mmụọ. Fada agwọ ọgwụ maka na fe enweghị need of ịgwọ ọgwụ. Like I said, fada achọ jigad faya anya, fada achọ benz faya anya, fada achọ duplex fa ga-alụ. Fa na-akọrọ onwe ha ọrụ na-eriju afọ, ha na-akọpụta ife ha na-eri n'ana. Fada akwado obodo iwu fa na-eje. Mana tata anyị nwere need of ịgwọ ọgwụ nya ka ọgwụ ji wee dị mma, because na anyị nwere the need, because na anyị na-achọ benz, anyị chọrọ jigad, anyị chọrọ ịlụ duplex. A na-ama aka ego, ndị nna anyị ha ama ha aka ego. So na onye na-agwọ ọgwụ kịta anụnwa ọzi ihe. Ekenekwa m unu, ejikwa m n'aka unu afụcha anya vidio. Biko nụ na aka na-agbasa ozi a, ọ dịkwana gị mma na-enecha, biko share this video. Ị na-enechakwa nwekwana ihe ọzọ ịchọrọ etu subscribe na this channel. Ịchọzikwana ihe na-ayụ nso nso ka ị na-enweta notification mgbe ọbụla iti notification Igbo notification button gị. Nyekwana anyị the like button. Nkwana ihe ịchọrọ ikwu gbasara ya bụ vidio, biko drop your comment na the comment section. Iwu ndị ọma iji eme ọnụ ka anyị nwere mgbe ọzọ.